Igbo be anyị ọkwa anatalụmanụ Igbo be anyị anatalụmanụ Igbo be anyị wefụ na ife adịbago mma nụnụ. Anatalụmanụ Igbo be anyị wefụ na ife adịbago mma nụnụ. Ịma na anatalụmagụrụzi Igbo be anyị wefụ na ndị mgbupụ akwụsịgonụ, wefụ na ndị gbupụ akwụsịgonụ soro udo na-edozi ibe anyị nụnụ. Ịma na anatalụma Anambra be anyị wefụ na ife adịbago mma nụnụ. Ọrụ nchekwa bụ ife izizi soro udo ji were bido no, soro udo ji ọrụ nchekwa were bido nụnụnụ. Wee kpọwa maka na mbara niile ngwanụ ka anyị nataba na udo adịgokwa nụnụ. Soro udo na-edozisi ụzọ niile nwanne m. Ana Igbo adịbago mma, ụmụaka Igbo niile ọ nọ n'ụzọ nwanne m ka ụnụ natabaghị. Ana Igbo adịgo mma na diọkpara na mbala bịala utego no. Mwesị ka nke na ụmụaka Igbo be anyị niile ndị natara wee bịala iji wee zela na nna afa wee sị na ọdụgolo unu na mma n'ife akụ n'ife nwenwe ka makapela na-ekpele unu ogologo ndụ na-arịsị ike. Makapela na-ekpele ọnọ n'ụzọ n'ọnọ na ama wee na-asị unu ka unu jikọta aka ọnụ ka anyị dozie n'ụba anyị o.